on inweta this video metro maka na share button ka share alone this video. Sometimes on eme nnenecha anyị nwa ndị Igbo anya. Ana m asị ọkwọ na Igbo na-eme onwe ha. Nene ife onwu na ndị Igbo na-ata afụfụ today na ana Igbo. We fight ji aka anyị ti onwe anyị na. History has, in fact, we have refused and constantly refused to learn from history. When I torment you, sometimes anamasi or the believe kai dalo ko ife ka ya maho ka amamife ka ị na-claim na aye ka we malo e go now ife ji we malo ndị Igbo wa azụmafia Igbo business people foundation melu ndị Igbo ji we wulo ọka ibe who because na aye wunde na azụ afia. We are too innovative when it comes to business. The other tribes in Nigeria woniela ayaka malo na nda awona champion nefa. Now, kelifewu business is all about innovation, and that is opportunity when you have the secret in a business. Innovation in the sense that nan discover something. In some of this ụfọdụ ndị ọgaranya follow ụfọdụ n'ime ọgaranya ha wụ na ha discover something ndị ọzọ amaghị maka ha rie uru na before odu open na market odu ha open na market aflo ozugbo onye ọ na-ebubatakwa onye akpata na phone pụta ọfụ ma ọ some product or ife pụta ọfụ cheta na mgbe solar pụtara ọfụ ọhụma niile na mount ni solar. But today, almost everybody can afford to mount solar. It has been how business is being run. All this while. Now, e-money. Blord, we will na iPhone 17 Pro Max. Potalo. On afie benine. Nyama we do smart enough. Ije modify phone now with the XR. In the body of 17 Pro Max. We show cool opportunity here. We make ego, which is business. He has not committed any crime. After all, cost of production now. I'm maybe VDM na China. Now the cost of production of this nego na far iPhone 17 Pro Max 2.something million. Can even mother your GLA 4.something million ever. Ime ego ne cost ya no ndị China n'aka. What of honor ndị China n'aka 1,800,000 or 600,000. You don't care about how much profit in the China they make in there, but they do care about people who were fast enough to go and buy it, and they want to sell it also here to take advantage of the market of that. You gotta go. That is how business is being run here. Now, 2.something million is not a big, is such a big money for somebody to buy phone. Somebody who can afford it can afford it. So you can't say you are doing it for the poor people. It's not possible. Blord, we discover business. We will hear the same way business is being run. Go hear we penetrate to go to market, we go to before otherwise. He modify phone and blood attack will be done. Eso nwele nke 13 Pro Max na Zambia. E wata go before ndị mmadụ wee malụkwa anya ya ọfụma aisenikwa aka ndị onye ọnwụ na lewezie people iwekwazie ka ha si eri. But mgbe ahụ pụtara ọfụ anyị so wee leye eso nwele ye. Ndị Igbo na-enwele aṅụrị na VDM pụtara na Facebook wee bupụta phone Blord ji wee ma advert. For God's sake, what stops him from running his own advert minus trying to floor Blord? What stops him? He can run his own advert. He can say a lot of things only the ime equal. What price nanke? The chori go he go away. He want to go. The idea of trying to link our people direct kahana egotazifeni from China. Mande Yoruba, manda Hausa. Onyo na chosi goli ife nya je China. Je goluye. No do ship weakening that very foundation in the Igbo ji wede ebube.
which is ịzụ afịa. Ngwa onye Igbo na-azụ afịa, ị na-akụ aka Dangote agwara gị ego one cost of producing 1 bag of cement na anọ ya n'aka. Ọgwarago ọgwahọgo kpọọ ndị niile Elized Motors ọgwara ego one Toyota na-ebi ihe brand new Land Cruiser na obubata ya na Nigeria. Ọgwarago. Now, what is all this? What are we really celebrating? In Azuafia, it will get to your turn and you will cry. So, what is about to happen will be worse than Mbano Nigerian Civil War. Ndibo is about to lose their place in Nigeria, and that is the identity. VDM meifedumma, ayakworiaka no meifedumma, but the idea of no meifedunjo, that nobody can condemn ifedunjo meru oblona Nigeria. It can never happen in Nigeria. Now let me tell you, Ndibo are so innovative that now, for business, you can never follow Ndibo. But we have always advanced and we have always found a way to maintain our balance. The fact is that Iyakuni Blord Njafe na phone no na phone no go in larger quantity. Let me tell you, yes, Owunu no go in larger quantity. Iyakuni Njafe ne because Owunu go in larger quantity. You find out that no go 30,000 pieces or 20,000 pieces or 1,000 pieces. Nguma biari go one piece etua. Nguma biari go one piece etua. You can never buy it cheaper than him. So Ochokwa, he can still maintain that market. That is how it is. But now, as somebody discovers something of if you maro kalelego, inele taos ki inele, iyejekwa gulu solar, nankonye nele solar. You can only regulate your prices na ties. You cannot take it to solar. Eke lolu eke. Or division of labor. Obiakwan office you make even to seme. You gotta go at the end of the day. These things are for people who can afford it. Phone buy hana luxury. On they afford it. So I want to know. Kelunde VDM de you can manage your business. You can do whatever thing you want to do. Now you prefer kunyo China analiga direct mbonye China. Wanyu koguniti lafe. Buy. You want the Chinese to monopolize the market in Africa here, and not we Africans. So all no onye cho igo ife my hell me ife niile ma building materials and everything oje na China ma oje no obodo na alo ye jegolu ye. What do you think ndeno no do ade ya de me? Even though na trade fair ya de me, even though na alaba ya de me, even though na Mandela si ya de me, ndị Igbo na-akụ aka. Ụfọdụ ndị Igbo ndị ala onye tinye n'uche ajụrụ ajụ, getting excited over nothing, always being driven by emotion and not sense. Sense will allow you to think, analyze things before you begin to get excited. But emotion will make you to jump. Wait. Ishefona Kabilo do nele phone. Whoop that phone nele. Nango an wele fi nele. You gotta go. And never he nele. Wele go na nele na China. You gotta go. Wele go na nele na China. Business is secret. If I him on a business. In fact, if I other tribes am on a business, we will ndi boji we debube. And if I na line na mo na yo na azu. Ema ho. Wonya meru. Onya bata designers putana akwa etu a ndị izibuzo bubata designers ya ele riulu dira ndị ọzọ marụkwa ọwụrụkwa normal uru onye ọna ya deri ndị abanyekwa into another thing. Ịghọtago etu a ka o si wee do from time immemorial. Ịghọtago etu a ka o si wee do from time immemorial. So now continue unu na celebrate VDM. He deserves to be celebrated. But in terms of this particular one on a no. Only if VDM J China to weaken Igbo business in China. Only if VDM J China to weaken Igbo business in China. Abanya na in this 21st century. Igbo do indestructible. Even though no for do munna ye we believe. Abugongo if on and Igbo na ariata. Wundi Igbo. Buterie.
oge ọbụla ya na-ebe akwa a na-ebe akwa na-ebe akwa na-ebe akwa onye ọbụla na-ebe akwa mana anyị na-eme onwe anyị ọkwara anyị na-eme onwe anyị ọkwara anyị na-eme onwe anyị biznes wụ ife ndị Igbo ji wee dị ebube ụnụ nọ na-akụ aka mmadụ na-achị destroy biznes ndị Igbo ji wee dị ebube ọ ya adụkwa egwu ọ ya adụkwa ọkpọkpọ it is Blord today biznes nwoke mmadụ discover ọ pụta na one broadcast show ka ọ na-anye n'ihi ọ nọ na-akụrụ ya aka ọ ya adụkwa mma. Share this video.